Oitodini Jesu. Tata bụ ụka ikpeazụ n'oge na-adanyeghị n'emume ụka Onyenwe anyị Jesu Kristi, eze nke ụwa niile. Arọ nke abụọ na-arụ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị ọbịa niile nọ ebe a tata na ndị niile nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile. Anyị na ha ga-achịkọta ọnụ ajamasị nke tata. Na aja nke mas tata, Cecilia Ofondo na-enye Chineke ekene, na-ayọkwa ka alụmdi na nwunye Ngozi na Anthony nke ha na-akwado ka ọ bụrụ nke ya ga ọfụma, ka Chineke gọzichaa anya na alụmdi na nwunye ha. Ezinụlọ Ama na-enye Chineke ekene, na-ayọkwa ngọzi Chineke amara ya na odudu ya n'isi Linus Ama, onye nke na-elote mgbe eji were mụọ ya, were na-ayọkwa ka Chineke na-abawanye ya arụ ike, na-enyekwa ya ogologo ndụ. Cecilia Ofondo na-enyekwa Chineke ekene, na-ayọkwa maka ndị na nwunye Esther na Okwuchukwu, ndị nke na-akwado ịnụ di, ka Chineke gọzie ha, due ha, na-abawanye ihe ha bụ n'obi bụ ihe ọma. Adakụ Mmụọgbo na ezinụlọ ya na-enye Chineke ekene ka Chineke si were gbakwute wee zọpụta Adakụ Mmụọgbo na okporo na accident, na-ayọkwa maka ngọzi na nchekwaba Chineke. Helen Egbuniwe na-enye Chineke ekene ka o si wee mee wee nyekwa ya ofu arọ, ya were tinye na arọ nke ya, wee na-ayọkwa ka Chineke si etu a na-agọzikwa ya, na-edu ya, na-agbaziri ya, na-agbazikwara ezinụlọ ya na ndị wee wuchasị ya niile. Ndị Igwe Lennox na Ngozi Anụnwa na-ayọ maka ụmụaka niile n'ụwa niile, wee na-ayọkwa maka ụmụaka nke ha, wee na-ayọkwa maka mkpụrụ obi nwa ha nwanyị nke iru Cynthia Anụnwa Ọrakpọ. Ezinụlọ Mmeremukwu na-ayọ maka mkpụrụ obi Ambrose Mmeremukwu. Ezinụlọ Ụgbọgụ na Arinze na-ayọ maka mkpụrụ obi Philomena Chimezie Arinze. Ezinụlọ Duru Ihe Sie na Ihe a na-achọ na-ayọ maka mkpụrụ obi Hilary Agem Ihe a na-achọ na Edwin Ogechukwu Ihe a na-achọ. Ndị Legion of Mary na-ayọ maka mkpụrụ obi ndị otu ha niile bụ ndị nke rapụrụnụ. Osi na Edith Chuke na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi nwa ha nwoke Valentine Izuchukwu Chuke. Ngozi Mmụọlokwu Egwuatụ na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Nkechi Mmụọlokwu Ikwu Aṅụsị. Chinyere Ọnụgha na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Kajetan Ọnụgha, Okechukwu Ọnụgha na Innocent Ọnụgha.
Emmanuel Obiora na ezinụlọ na-ayọ maka mkpụrụ obi Ugochukwu Anakwenze, Esther Nwoonye Umeade, Eze Okwelume Umeade na Edwin Okpalugo. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Tony na Ịma Ikeburu na-ayọ maka ihe ezinụlọ ya bụ n'obi. Onye isi nchụaja na aja nke Mass tata bụ ụkọchukwu anyị Jude Umeobi. Kịta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ, amen. Onye nwe anyị nọnyere ụnụ. Ụmụnne na Kristi, anyị ezukọgo ka anyị kaa ụka nke Kristi bụ eze nke ụwa niile. Akpọpụtagoro anyị ndị na-ayọ ebe anyị n'ụzọ pụrụ iche ka anyị tinyezie mba anyị ndị ọzọ na jamasị nke ụbọchị tata. Ụmụnna ka akwado nwa anyị nke ọma maka nnukwu eme nke Eucharistia si n'ịyọ mgbaghalụ na nchekwaba nke Chineke. Onye bịara na wezapụta ndị lọghara elogha, onye nwe anyị mee ebere. Onye bịara na wee tọghata ndị ome njọ, Kristi mee ebere. Onye nọ n'aka nri nna na-ayọtara anyị Chukwu ayịyọ, onye nwe anyị mee ebere. Ka Chineke jike niile mere anyị ebere, gbaala anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe. Otuto dịrị Chineke n'elu kacha enu, ndị ihe ha na-asọ Chukwu. Anyị etoo gị, anyị ekwupụta ọrụ ọma gị, anyị esebụolu gị, anyị edo gị ebube, ekele gị n'ihi nnukwu ebube gị. Chukwu nna jike niile, onye nwe anyị Jesu Kristi, sotu nwa Chineke mụrụ, dị nwere anyị bụ Chukwu, nwa atụrụ nke Chineke, nwa nke nna. Mere anyị ebere, onye na-egbochapụ njọ nke ụwa, nara ahịhịa anyị nọ n'aka nri nna. Mere anyị ebere. Sọ gị bụ di nwenụ, sọ gị o Jesu Kristi. Ka anyị ya ayọ. Chineke pụrụ ime ihe niile, onye dị ndụ ebighị ebi, ọ sọrọ gị ime ihe niile ka ọ dị ọhụrụ n'ime nwa gị ịhụnanya, onye bụ eze nke ụwa niile. Biko were obiọma mee ka ihe niile ekere eke azọpụtagoro n'igbo oru nke njọ na-esegburu ebube eze gị, ka ha na-etokwa gị akwụsị akwụsị
site na dịnwere anyị Jesu Kristi nwa gị onye gị na anyị dị ndụ na-achị ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa atọ ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Daniel. Ka m nọkwa na-ahụ ọhụ n'abalị, ahụrụ m onye dị ka nwa nke mmadụ ka o si n'urukpu nke igwe na-abịa. Mgbe o rutere na nke onye ahụ na-adị site na mbụ, e mere ka o guzoro n'ihu ya. Onye ahụ dị ka nwa nke mmadụ natara ike, ọchịchị na ebube na alaeze. Obodo dị iche iche na agbụrụ dị iche iche na-asụ asụsụ niile wee na-efe ya. Ọchịchị ya bụ ọchịchị dị ebi ebi, nke a na-enweghị ike ịnapụ ya. Alaeze ya bụ nke na-agaghị emebi emebi. Okwu nke oseburu ụwa. Abụ ọma na azịza dị nwenụ bụ eze, o yi ebube eze ka uwe. Dị nwenụ mbụ eze, dị nwenụ mbụ eze, onye ebube eze kuwe kuwe. Dị nwenụ mbụ eze, onye ebube eze kuwe. Dị nwenụ bụ eze, o yi ebube eze ka uwe. Dị nwenụ jiri ike kee onwe ya n'ukwu. Onye ebube eze kuwe kuwe. Dị nwenụ mbụ eze, dị nwenụ mbụ eze, onye ebube eze kuwe. O meela ka ụwa kwụrụ chịm, ghara ịnọgharị n'ọnọdụ ya. Onye nwe anyị, ocheeze gị sitere na mgbe ochie guzosie ike. Ị na-adịkwa adị tupu oge ọbụla ebido. Onye ebube eze kuwe kuwe. Dị nwenụ mbụ eze, dị nwenụ mbụ eze, onye ebube eze kuwe. N'ezie, atụmatụ gị kwesịrị ntụkwasị obi. Ịdị nsọ kwesịrị ụlọ gị. Onye nwe anyị, otu a ka ọ ga-adịgide ruo mgbe ebighị ebi. Onye ebube eze kuwe kuwe. Dị nwenụ mbụ eze, dị nwenụ mbụ eze, onye ebube eze kuwe. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Mkpughe. Jesu Kristi bụ onye akaebe kwesịrị ntụkwasị obi, bụrụkwa onye mbụ esiri na ndị nwụrụ anwụ wee mụọ, na eze na-achị eze dum nọ n'ụwa. Ọ bụ onye ahụ hụrụ anyị n'anya, nke na o jiri ọbara ya gbapụta anyị na njọ. O wee mee ka anyị bụrụ alaeze nke jupụtara na ndị nchụaja, ndị ga na-efe Chineke nke ya na nke Nna ya. Ka ebube niile na ike niile dịrị ya ebighị ebi ebighị ebi. Amen. Ọ bụ onye ahụ na-abịa
n'igwe ojii. Mmadụ dum ga-ahụ ya, ndị ahụ mara ya ube ga-esokwa hụ ya. Ebo niile dị n'ụwa ga-erukwara ya uju. Ọ bụ ka o siri mee. Amen. Onyenwe anyị Chineke kwuru sị, abụ m isi mbido na isi ngwụcha. Onye ji ike niile ahụ dị ugbu a, nke ahụ dịbu adị, na nke ahụ na-abịanụ. Okwu nke Osebrowa. Ngọzi dịrị onye ritere alaeze nna anyị David n'ekpe. Ngọzi dịrị onye bịara n'aha onye nwe anyị. Aleluya, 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 aleluya. Onye nwe anyị nọnyere ụnụ. Ihe ọgụ nke a si n'ozi ọma dị nsọ nke Jọn dere. Pilet jụrụ Jesu, "Ị bụ eze ndị Juu?" Jesu zara ya, "Ị na-ekwu nke a n'onwe gị ka ọ bụ ndị ọzọ gwara gị okwu banyere m?" Pilet wee zaghachi, "Abụ m onye Juu? Ọ bụ ndị ala gị na ndị isi nchụaja bụrụ gị nyefee m n'aka. Gịnị ka ị mere?" Jesu zara sị, "Alaeze m abụghị nke ụwa a. A sị na alaeze m bụ nke ụwa a, ndị m na-achị gara alụ ọgụ ka a ghara inyefe m n'aka ndị Juu. Ma otu ọ dị, alaeze m abụghị nke ụwa a." Mgbe ahụ Pilet jụkwara ya sị, "Ọ pụtara na ị bụ eze?" Jesu zara ya sị, "Gị onwe gị ekwuola na m bụ eze. Ihe eji mụọ m na ihe m ji bịa n'ụwa bụ ka m gbaala eziokwu akaebe. Onye ọbụla guzoro n'eziokwu na-anụ ọnụ m." Ozi ọma nke Osebrowa. Dị nwere anyị bụ eze nwere anyị bụ kedị ebighị ebi. Ndị nwere anyị bụ eze. Eze nke ndị ebighị ebi, biko bịa nọ ya. Sekpụrụnụ ya, sekpụrụnụ dị nwenụ, dị nwenụ anyị. Ihe niile nọ n'ụwa, sekpụrụnụ
dị nwe n'anyị bụ eze. Ya bụ dị nwe n'anyị bụ eze. N'ebe anyị si wee pụta, anyị maka tata na-adị, a na-eme ngagharị n'ịsọpụrụ Kristi bụ eze. Anyị na-agba Corpus Christi maka na anyị buru Corpus Christi maka udu mmiri bujezie ya n'ụka ikpeazụ na-arọ, ya bụ tata. Ebe anyị si pụta, a ga-aka maasị wee gagharịa mee procession iji wee gbuchapụrụ Kristi bụ eze ụwa niile. So ọ bụ Corpus Christi ka anyị nwee tata, wee na-enwekwa mmechi nke arọ ya. Ndị ebe anyị si pụta Naijiria na-eme Corpus Christi tata, mana ihe tata bụ last Sunday of the year, mmechi nke arọ, ewee na-eri oriri Kristi bụ eze. Mmechi nke arọ ụka na-echetakwala anyị na ihe niile nwere mmalite nwekwara mmechi, nwekwara ọgwụgwụ. Arọ nke ụka wee na-agwụ, ụka ọzọ arọ ọfọ nke ụka wee malitekwa. N'ihe ọgwụ nke mbụ si n'akwụkwọ ka onye amụma Daniel, ka Daniel nọ wee kọwapụta maka nwa nke mmadụ bụ dị na Jesu Kristi na ọchịchị ya enwere njedebe, na mba niile, asụ niile, agbụrụ niile ga-esegburu ya, ga-asọpụrụ ya. Ikpeazụ nke anyị kwelu kpọkwara anyị na dị nwere bụ eze, ugbo eze ya ga-adịgide. Ị na-ekwu ofu ihe, anyị bịakwa n'ozi ọma, anyị gụọ ozi ọma anyị na-agụba oge Holy Week na mkparịta ụka na dị n'etiti Pilate na Jesu, the trial, ikpe ekpere Jesu. Anyị fụkwara ka Jesu na-akọwapụta na n'ezie alaeze ya bụrụ nke ụwa. Ihe ọgụ nke abụọ si na akwụkwọ nke Mkpughe wee na-agwakwa anyị na Jesu na onwe ya fụrụ anyị n'anya, na anyị bụ ụmụ nke Chineke. Jesu wee welu ọbara ya dị oke ọnụ wee gbapụta anyị, were mee anyị ụmụ nke alaeze a dị ebighị ebi, nke anyị ncha na-enwe anya ya, nke bụ ya mekwara anyị ji agbakọ oge niile wee na-efe Chineke anyị, wee na-akwadobe maka ya nwa bụ ebe onye isi anyị nọ, nke anyị onwe anyị na-enekwa anya na anyị ga-elu mgbe ọbụla ọ bụ uche nke Chineke. Ọ bụ ihe niile ka anyị na-eli olili ya n'ụbọchị tata. Kristi bụ eze, anyị onwe anyị bụkwa eze n'akụ dị iche ichekwa na n'usoro nke Kristi. Ajọ anyị ga-ajụzi onwe anyị bụ, kedu ka anyị si eme ka ụmụ eze? Kedu ka ndị eze ụwa si achịgodu? Maka na eze nwere degrees. Enwere ndị ọchịchị ụwa dị n'aka, ka anyị bidogodu na ha. Ndị ebe anyị si pụta, kee ka ndị ọchịchị dị n'aka, kee ka ha si achị. Ha eji mmụọ nke Chineke achị? Ọ bụrụ na asa anyị nye ha skọọ, anyị nye ha maakị, kedu skọọ anyị ga-enye ha? Ha na-aga n'iru ka
ha pasị ka ha dara ada ka ha enwe wiki pass ya naanị na bụ ihe anyị na-achịgharị uche na ya dịka anyị si ekwu oge niile na n'ebe anyị si pụta ihe na-adachighi azụ o nwere onye ọbụla anya ọ bụrụ onye kwuo ya ọ bụrụ na onye ahụ kwuru ihe anaghị agaghịta n'anya ya maka na inechi ihe anya azụ oge ị na-eto etu ihe dị tata o kwesịrị ịka mma mana ọ na-akawanye njọ ụbọchị na-aga ọ na-ajọwanye njọ ọtụtụ ndị mmadụ enwere ọrụ ihe na-agala ọnụ nnukwu ọrụ sọsọ n'ihe na-agala ọnụ ego a ga-eji gotekwa ihe ọrụ anyị eri adịrọ maka na ọrụ adịrọ and so on and so forth ọtụtụ ihe adịrọ kedu ka ndị ọchịchị dị n'aka si achị na be anyị wee na-asị mba na ọ naghị aga ọfụma nke ahụ n'ofu akụkụ n'aka nke ọzọkwa anyị nwabụ ndị a na-achị achị nwekwara ọrụ dọla anyị nụ maka na oge ụfọdụ ilekwa anya na ndị mmadụ na nsogbu dịkwa n'ebe anyị si wee pụta ịfụ na ọtụtụ mgbe ndị mmadụ na-elikwa mpeli n'ihe ha kwesịrị ime so ọ bụ eziokwu na ndị na-achị achị nwere nnukwu ọrụ ha ya alụ mana ndị a na-achị achị nwekwara oke na ọrụ dịrị ha nọ ya bụ na anyị bụ ndị eze n'ụzọ dị iche iche kedu ihe wee kwuo etu ahụ na ọnọdụ ọbụla anyị fụrụ onwe anyị na n'ọkwa ọbụla anyị fụrụ onwe anyị bidogoro na ezinụlọ anyị n'ebe anụnwa anyị nọ kedu ka isi achị na ezinụlọ maka na ịbụ onye eze ebe ahụ ịbụ onye ndu ịbụ onye isi onye eze bụ na onye isi na onye ndu na society ị nọ na ya kedu ka isi wee nọdụ na ya kedu ka isi akwado ndị na-elekọta ya bụ society anya ndị alọpụtara ka ha chịba ọtụtụ mgbe anyị na-asị na ịchịdebe anyị siri ike onweghị ebe ọ na a na-achị ọchịchị ọ dị izi mana oge ụfọdụ ọkwa ndị a na-achị na-eme o ji esiwanye ike anyị bụ ndị eze oche nwe nọ na ya kịta n'ụlọ ụka anụnwa oche ị nọ na ya kịta ị ma na ị bụ onye eze ebe ahụ amen oche ị nọ na ya wee n'aka ụka ọgụ na-achị ebe ahụ o nwere oge na ya na-azọ ya ịnọcha na ya pụọ ị na-ahapụ akwụkwọ n'oche do you leave stuff behind in the church while leaving the church for our young adults and maybe junior ones ọ na-abụ ịpụba ị na-anya n'ebe ichiri eze ka ị mara ma ị taị dịkwere up ọrọ ya ọ dịka ọnụ ụfọdụ ụka gara aga ka mpụkwa n'ilo etu si eme mgbe a gbachara ụka wee fụ ebe a dọwara efere rice na spoon erifere erifa n'oche wee dọji ya na-asị tata na-ekwu maka ibe eze onye mere etu ahụ ọ chịrị ọfụma ebe ahụ ọ bụ eze
ụdị ihe ahụ ịpụ na parking lot na-agba nkata na-esocialize na-eme ihe niile ịbụkwa onye eze ebe ahụ ị na-achị imesịa idozie ya ọ dị mma maka na oge ụfọdụ anyị na-ekwu onye eze anyị na-ene anya ndị a na-egbu ogbu mmemme ma ndị ogbu mmemme ha nọ na chọọchị ọgbọkwụrụ ka a na-ekwu maka ha ndị prezidenti a ndị ha ndị eze anyị ncha bụ ndị eze ezinụlọ anyị bụ ndị eze ebe ahụ ọ gwara mgbe anyị na-anya ụgbọala na main road mgbe anyị na-anya moto anyị bụ ndị eze anyị dị nchaji moto anyị na-anya ọ bụrụ na onye ọbụla na-anya ụgbọala na-achị ọfụma n'okporo ụzọ agaghị na-enwe asidenti enwegodo ope mpe na mmekọrịta mmadụ ibe anyị bụ ndị eze na okwu na-agwa mmadụ ibe anyị na etu anyị si echere mmadụ ibe anyị ezigbo echiche maka na mmụọ anyị ka o si apụta na agwa omume anyị na-emeso mmadụ ibe anyị ọ bụrụ na anyị na-achị ọfụma n'ihe niile nke anyị na-eme ịma na agaghị na-enwe much violence ma nke a na-eme n'ebe anyị si pụta ma ịtọ mmadụ dị anọ nke ọ gọọmenti na-atọ mmadụ ọ bụ ndị anyị na-agba ndị ọchịchị ọ ha na-emekwa nke ahụ ka ọkwa ndị a na-achị na-eme who knows so onye ọ na-abụkwa onye eze ya ka anyị gbesị na eze nwere digrii ọ bụrụ na anyị ncha ji mmụọ nke Kristi obi nke Chineke wee na-achị ọ bụ na-agodu na nwa obele ebe ọrụ anyị che na opere mpe anyị na-achị ụwa ga-adịkwa mma wee na-aga maka Chineke kechara ụwa chọchaa ya mma werezie nye ụmụ mmadụ ka ụmụ mmadụ were dozie ụwa ka ụwa wee dịrị mma wee na-aga ọ bụrụ na onye ọbụla na-etinye nwa obele ya nga bụ ịdị mma ewelume gịnị na-agawanye na multiply bido n'ezinụlọ anyị ebe anyị na-arụ ọrụ ebe anyị na-efe Chineke na ebe na omume anyị na-emeso mmadụ ibe anyị n'ihe ọra nke anyị na-eme anyị bụ ndị eze ya ka anyị na ya na amara nke Chineke ka anyị wee nwee ike wee na-achị ọfụma dịka Chineke si wee tụọ anyị n'aka anyị onye nwe anyị nọnyere ụnụ ekwe n'otu Chineke tupu ụwa tụọ ụwa niile Chukwu si na Chukwu amụrụ ya ma emeghị ya eme ya na nna bụ otu ihe a ji bụrụ Chukwu onye si na ya mee ihe dum onye maka ihe anyị bụ mmadụ maka ihe nzọpụta anyị site n'eluigwe gbadata abịa gbagbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate taa ahụhụ ọ nwụọ enie ya nọ n'aka nri nna ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya onye nwe anyị na-enye ndụ onye si na nna na nwa pụta onye a na-ese bụrụ n'etekọdọ ya na nna na nwa onye si na ndị amụma kwuo okwu
anyị ncha bụ ndị eze. Chineke na onwe ya na-atụ anyị n'aka anyị na anyị ga na-agba agwa ka ndị eze n'usoro nke Kristi. Ka anyị kọsa Chineke mba anyị ga. anyị maka nzukọ nsọ Kristi na ndị ndu ya na ndị niile Chineke kpọrọ oku ịgba odibo n'ụzọ dị iche iche, ka anyị were mmụọ Chineke na obi ọma na-alụ ọrụ Chineke kenyere anyị. Anyị arịọ gị dị nwenụ. Maka ndị ndu obodo dị iche iche n'ụwa, ka ha na-asọpụrụ ma na-echekwaba ndụ Chineke kere eke, bido n'afọ nne wee ruo na njedebe ndụ oge ọ masịrị Chineke ịkpọrọ ndị ya. Anyị arịọ gị dị nwenụ. Maka ihe ndị anyị bụ n'obi were achụ àjà masị a, ụmụnne anyị ndị aha ha dị n'akwụkwọ ekpere anyị, ndị ọrịa ọkacha ndị nọ n'oke ọnwụ na ndụ, na ahụhụ Kristi tara, ka ahụhụ Kristi tara maka anyị wetara anyị ọgwụgwọ nsọ na nzọpụta n'ọnọdụ anyị dị iche iche. Anyị arịọ gị dị nwenụ. Maka ndị a na-emegbu emegbu na ndị nsogbu nke ụwa napụgoro olileanya site n'enyemaka na nkwado ndị otu Kristi ka ha nweta ndụ ọhụrụ. Anyị arịọ gị dị nwenụ. Maka ndị ọgbakọ okwukwe anyị, ka anyị na-eso Kristi onye bụ eziokwu, ụzọ na ndụ, n'ime mmụọ na eziokwu, ka anyị were dị nkwadobe izute ya mgbe ọ ga-abịa n'ebube ya. Anyị arịọ gị dị nwenụ. Maka ndị nwụrụ anwụ, ndị nwụrụ n'ihe mberede dị iche iche, ọkacha ndị anyị na-echeta na aja Mass tata, ka ha keta oke na alaeze n'igwe. Anyị arịọ gị dị nwenụ. Ebere ime obi ka anyị kọsịta Chineke mba anyị ndị ọzọ aka. Chineke jikere dị ebighị ebi, anyị bụ ụmụ gị. Ebugo mba anyị bịa n'iru gị n'ụbọchị tata, ma ndị anyị nwere ike ikwupụta ma ndị anyị ekwupụtara ịmazifa niile. Biko gọzie anyị, chekwaba anyị, ka anyị na-afụ ịdị mma gị na ndụ anyị oge niile site na Kristi onye nwe anyị. Amen. anyị ga-akpọ aha ya, o nwere onye anyị ga-akpọ aha ya, kpọọ ya, mkpọọ ya ihe dị ike ga-eme, kpọọ ya, mkpọọ ya ihe dị egwu ga-eme. O nwere chi anyị na-akpọ aha ya, ọ sị ma o nwere eze anyị ga-akpọ aha ya. Ịma na ịkpọ ya onye nwụrụ anwụ ete, ịma na ịkpọ ya ihe dị ike ga-eme. Onye ahụ bụ onye, onye ahụ bụ Jizọs, onye ahụ bụ onye ahụ bụ, ọ sị m onye ahụ bụ onye ahụ bụ onye ahụ bụ onye ahụ bụ Jizọs. Okorobịa dị mma, eze Jizọs, okorobịa dị mma, anyị sokwa gị n'azụwo. Okorobịa ebube Damascus, eze Jizọs, okorobịa dị mma, ndị ga-esokwa gị n'azụwo. Okorobịa nwanne Maria, eze Jizọs, anyị na-ekele gị,
ụmụ gị sokwa gị n'azụ wee okorobịa emere m Chimeze chimaghaghị ime m eze ewo emere m Chimeze chimaghaghị ime m nwanne m emere m Chimeze ka ọ dịworo m mma emere m Chimeze chimaghaghị ime m eze onye ọbụla mere chi ya eze nwanne m ọ ga-adịrị gị mma imeghe chi gị eze chi ga-aghaghị ime gị eze onye ọbụla menụ chi gị eze nwanne m ọ ga-abụli gị elu imeghe chi gị eze chi ga-aghaghị ime gị eze onye ahụ mere emeze m ga-eme ya eze ebighị onye ahụ mere emeze m ga-eme ya ahụ onye ahụ mere emeze m ga-eme ya eze onye ahụ mere emeze m ga-efe ya aga m ewere ụkwụ m were aka m mee Chimeze aga m ewere ọnụ m were arụ m mee ya eze ebighị ebi aga m na-eme ya eze ebighị ewo aga m na-efe ya onye ahụ mere anyị eze anyị ga-eme ya eze onye ahụ mere anyị eze anyị ga-efe ya ebe ihere ekwere Jizọs nwụọ n'elu obe ihere ga-ekwekwa m ime ya eze ebe ihere ekwere Jizọs bụrụ obe ihere ga-ekwekwa m ime ya eze aga m ewere ụkwụ m were arụ m mee Chimeze aga m ewere ọnụ m were agha m chọrọ aja eze ebighị ebi ewo anyị ga na-eme ya eze ebighị ewo aga m efe ya ewo aga m na-eme ya eze ewo aga m efe ya aga m efe ya eze ebighị elu ụwa ọ dị mma dị njọ ekpere ewo aga m agbaba n'ime rebanụ nna m ka ji anyị na-achụburu ihe ga-amasị Chukwu na ji ike niile ịnara nọ amen dị nwenụ anyị na-ehunyere gị àjà nke nwa gị jiri mee ka gị n'ụwa dịkwa na mma ọzọ anyị na-arịọ ka otu nwa gị ahụ wetara ụwa niile onyinye nke ịdịkọ n'otu n'udo site na Kristi onye nwe anyị nọnyere unu welite n'obi enu ka anyị nye ndị nwe Chukwu anyị ekene o kwesịrị ezie bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile nna dị nsọ Chineke jike niile onye dị ụwa taa ụwa ikele mmadụ site n'obi ọma gị ma ibe ọnwụ site n'ibe nkwụmọtọ gị bịa gbapụta ya site n'ebere gị site na Kristi dị nwa anyị onye igwe ndị ọma na ike niile nke n'igwe si na ya na-eto na-esebụla ebube eze gị anyị na-ayọ ka ikwe ka anyị tinyekwa olu anyị na nke ha were umeala na-eto gị na-asị nsọ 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 na anyị dị nsọ ezie sọ gị na ihe dum nsọ anyị na-ayọ ka ide onye ndị a nsọ site n'ikwasa mmụọ gị ka ha wee ghọọla anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi onye bịara tupu edi ya n'ọnwụ nke o jiri aka ya wee na-alụ wee la achịcha
nye gị ekele na otito nyawa ya nye ya ụmụazụ ya sị naranụ m nke a rie na ya unu niile ka bụ ahụ m ka a ga-edonye maka unu. etu akwa ka o si mee mgbe ha chara nne anya sị ọ bụrụ iko mmanya nyekwa gị ekele na otito bunye ya ụmụazụ ya sị naranụ m nke a ṅụọ na ya unu niile ka bụ iko nke ọbara m ka ọ bụ ndụ ọhụụ dị ebe ebe a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka e gbaalụ njọ na-emenụ nke a na ncheta nke m. ka anyị kwupụta n'ihe omi nke okwukwe anyị na-eme ugbu a. nna na ncheta nke ọnwụ na mbitere ọnwụ nke nwa gị anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. anyị na-ekene gị n'ihi na ị kwere ka anyị dị mma ikwu n'ihi gị na-efe gị. anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu so na njikọ nke mmụọ nsọ. na cheta nzukọ gị gazuru ụwa niile mee ka ịhụnanya gị jupụta ya. gọzie popu anyị bụ Francis, bishọp anyị bụ Hosea na ndị ofe ọta gị niile. chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ. gbabata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. biko mere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi ndị nke Chukwu, Josef dị nsọ bụ di ya, ndị apọstọl na ndị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa wekọta ndụ ebe ebe. ka anyị sokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. ihe niile ekere eke na-eso ya bụ Kristi na-esikwa n'ime na n'aka ya na-edekọ n'otu nke mmụọ nsọ na-enye gị bụ Chukwu nna ji ike niile nsọpụrụ na otuto niile site n'ụwa atọ ụwa niile. ụmụnna ka anyị were ekpere nụ nzọpụta anyị kụziri anyị wee gbakọọ Chukwu nna. zọpụta anyị anyị na-arịọ gị ose bụrụ na ajọ ihe niile were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka zọpụta anyị na njọ oge niile anyị wee gbanahụ nsogbu niile were nchekwa dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke nzọpụta anyị Jesu Kristi. onye nwe anyị Jesu Kristi ngwa ndị apọstọl gị udo ka nna hapụrụ ụnụ udo nke m ka m na-enye ụnụ. elekwana anya na njọ anyị kama lekwasị anya na okwe nke nzukọ gị. nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ gị bụ dị ndụ na-achị ebe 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 ebe. udo nke osebụrụ wadịrị unu mgbe niile. feele nwanne gị aka maka ekene nke udo dị n'ịfụnanya nke Kristi.
lee nwa atụrụ nke Chukwu lee onye na-ekpochapụ njọ nke ụwa. Anyị niile nwere isi ọma bụ ndị agbọrọ na olili nke nwa atụrụ Chineke. Ka unu ọbara aka isi chekwaba anyị ruo na ndụ ebe ebe. Go ahead. Ihe Jizọs mere. Jesus nwanke Chukwu, hallelujah, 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 hallelujah. Ah, Jesus adịghị ụtọ na ntị onye kwere. Hallelujah, hallelujah. Ka anyị tụrụ ndị nwere Kristi, ọkaka nwanke Chukwu. Jesus wụsabara ya n'elu ebe ka wụsara ya were kpochapụ njọ nke m nke Chukwu. Haleluya, haleluya, haleluya. Jizọs adịghị ụtọ na ntị onye kwere. Haleluya, haleluya. Anyị rịgoro mmanụ Kristi. 141.
ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, inyere anyị nri nke ndụ ebighị ebi, anyị na-aṅụrị iso iwu Kristi onye bụ eze ụwa niile. Biko mee ka anyị sorokwa binyere ya na aṅụrị ebighị ebi na alaeze n'igwe site na Kristi onye nwe anyị. Ka anyị nọrọ anị maka ịma ọkwa. Keta ndị ushers ya gagharị kee envelopes. Anyị nwere second collection, campaign for human development. Campaign for human development, second collection. Ha na-agagharị ike envelopes. Ndị adịkwana nkwadewe maka ya tata, iwechiga envelope ụbọchị ụka ọzọ. Ha kesia envelope, ha ga-anakọkwa ya. Ọ bụrụ na gị adịghị nkwadebe, i were envelope nke gị wechiga ya azụ ụbọchị ụka ọzọ. Thursday anụnwa na-abịa na bụ Thanksgiving n'obodo anyị nọ n'ime ihe. Ọ bụ ụbọchị eji enye Chineke ekene maka ngọzi ya niile, amara ya niile, n'ụzọ abụ n'ụzọ. O nwere onye na-ebe anụwa ya sị n'ụwa nke ya ajọka na o nwere ka Chineke si were gọzie. Emeghị ka na ebe a tata, o nwere ndị ọ dị ka ga-abịa nwụrọ. Ihe eji ekene ya erika. Anyị niile n'ebe a tata, anyị na-ekene Chineke. COVID na-abịa etu o si na wee bịa, anyị ka n'ebe a tata, ọkwa eziokwu. Ihe eji ekene ya. Ndị ji anya nke ha ji afụ ụzọ, ndị ji ntị ha ji anụ ihe, ndị na-ekwukwe n'okwu etu a m si ekwu, ndị kwụ ọtọ etu a m si wee kwụrụ, maka o nwere ndị dịcha iche iche. Ihe niile anyị na-akpọsịsị ha ma eme nwunye na-ayọ Chineke ka o nyere ha aka. Ọ bụ na Thursday a ga-aka ụka ebe a 8:30 AM, 8:30 nke ụtụtụ ka a ga-eji wee ka ụka Thanksgiving. Ezinụlọ Bright na Ngozi Egwuato sị ka anyị kene ndị kọmuniti anyị niile n'ụzọ abụ n'ụzọ anyị si wee gbatutele ha mkpu akwa oge ke ugbu a ha bụ anya mmiri maka nwanne Ngozi Egwuato, younger sister ya 38 years old, nke rapụrụnụ, nke akara ụka ebe a na Friday anụnwa. Asị wee na-ayọ Chineke n'ụzọ abụ n'ụzọ, biko ka ọ gọzie kọmuniti anyị, gọzie ndị ọbụla n'ụzọ abụ n'ụzọ etu Chineke si wee chọọ. Ofu onye otu anyị, Vivian Ọkpara, mamụ ya nwụrụ na Naịjirịa. Ndị ya na-ajụ kedu onye ọ bụ. Ọ nọrọ ebe a tata, ya na akwa mmiri ka nọ. Ọ nọ na kwaya, nyanwa dị ọcha. Ọ dị nke ụmụ ikorobịa na-ada etu ya. Kedu ihe unu na-etu ya? Onu Gbajie Boys. So unu malụzie onye a na-etu Onu Gbajie Boys. Ọ bụ mamụ ya arapụ. Unu afọ etu o si na wee dị, ọnwụ enweghị onye ọ na-arapụ. So biko ka anyị kpọọ ya, ka anyị kpọruelu ya, ka anyị beruelu ya. Vivian. Ka anyị lotekwa na a na-edekọ aha maka prayer class nke ya ebido na Jenụwarị. Ndị nwere ụmụaka dị etu a, ndị prayer class, ka unu gbaa mbọ hụ Bọni Ezechukwu, ka anyị gbaa mbọ mee etu anwa.
Igbo class n'onwe ya na-agakwa n'iru. Aka na-achọ ndị na-enye aka, ndị nkụzi, enwe ndị dị etu anụnwa biko ka unu mee ka anyị malụ, unu mee ka parish anyị mee ka mmalụ ma ọ bụ n'eze Chukwu ma ọ Maazị Ifedi Paul Ifediba. A na-achọ ndị na-enye aka n'Igbo class, ndị a na-akụziri erikazi. So anyị chọrọ ndị enyemaka ma ndị nkụzi na ndị enyemaka n'ụzọ dị iche iche. Anyị wee na-ekene onye ọbụla na parish anyị niile na-enye aka dị iche iche, ma ndị ukwe ma ndị dị iche iche na-enye aka parish anyị ji aga n'iru. Wee na-ekenekwa ụkọchukwu anyị Jude Umeobi, biko ka anyị kụpụrụ na ya aka. Daalụnụ. Anyị na-ekene onye ọbụla kịta anyị ka na pandemic mba anyị na-agbaba anyị bịa ụka ka anyị ji nwayọọ ka ya ọsịsọ wee nwee ike pụọ n'ilo wee mee ihe ndị ọzọ maka ọnọdụ nke ụwa nọ n'ime ya. Anyị na-ekene anyị ncha na ya ngọzi nke Chineke na nchekwaba ya oge niile site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere ụnụ. Ka Chukwu ji ike niile gọzie ụnụ, Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka anyị naba n'udo na misa agwụsịgo. Ka anyị letakwa na Fada Uche nke St. Jerome nke bịara ebe a yọọ anyị kedu oge o kwuziri maasị ga-eji wee bụ. Ọsọ anyị bịa n'oge ka anyị bịa late 5 p.m. biko and 8:30 ihe niile agwụsịgo ebe anwa ka anyị jee nọnyere ya. Ọ̀rọ̀ kẹ́nà